Anambra gburu Eddie Wọdụ Okeke maka ndozi Anambra. Ajụjụ mụ na-ajụ, Anambra nọ na dịgo mma? Ya ka ji wee gbuo nwa Okeke. Wee gbusiri Eddie Wọdụ Okeke maka ndozi Anambra. Ajụjụ mụ na-ajụ, Anambra nọ na dịgo mma? Ya ka ji wee gbuo nwa Okeke. Egbusiri Eddie Wọdụ Okeke. Anambra gbusiri Eddie, wee mebe election, wee mesịrị election, Peter Obi win ihe. Ma mgbe a na-akọlụ gị, Obasanjo ji power, o wee weli power wee nye Andy Ụba. Andy wee weli power wee nye nwanne ya Eselu. Eselu wee nata, wee jebe alọ London, wee jee kpọta Ngige wee na-abụọ, wee gbasịa, wee gbadatasị ọka, wee setulu enye, wee jewe okwu Gwọkija.